Ono hweprechi ha nwa nọ nwa mba nọ awụchasịala dubu eye. Ụmụnne m asị m ajọ na-ewekwala iwe biko. So o nwere family chọọchị ka na-agbasa. E nwere family ihe gbasara chọọchị wụ problem ebe ahụ. Onye ma ọnụ. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na phone sị m nwaanyị mba nọ m za. Ya sị m were akụkọ n'ugbo gbotoderele ya ụmụnne. M sị nne m gaa n'ihu. Ya sị m na ya alụọla di. Na tupu ya alụọ di, Chineke bịa emekwuo amara na family ya ihe ha na-ekpe na ọ Katọlik. Na family ka di ekwenụ ma di ihe o kpegawo Katọlik before ha amara. Ha yechaa ọ daba ha n'anya onwe ha masị ha, ha lụọ gbaa akwụkwọ n'ime Katọlik. Ruo ka ha lụwakwara lụcha biri n'obi ọma lakpuru. Ya mụọ nwa ke mbụ rie ime ka abụọ ụmụnne m. Me nwekwara n'otu enyi nwoke di ya na na-emekọta biznes. Di ya na nwoke a hụrụ na mma enwere mgbe nwere biznes ga-apụta na ha atọkọ aka ịghọtago join ya capital mee ya ka again. Ya bịa notice na ọwụwahụ biznes ka di ya na pastọ nọ na-eme. Na-enotisizi ọrụ na mma dị iche n'ime ha. Enotisizi na ebe ọ bụ itinwe di hụ ya gaa na ụlọ nwoke hụ ya gaa na chọọchị ya ị ga-ahụ ya ebe ọsọ ọfịs ya na chọọchị ya. Ruo otu ụbọchị di ya kpọwa ya na enyi nwoke na ọ na-ebukwa amụma na ọ na-ahụkwa ụzọ na ya ga-alaiki ka ya na ya abụọ soro na-aga ya wụ chọọchị. Ya gwa di ya na ya enweghị ike ime ya eme. Ya enweghị ike ime ụdịrị ihe ahụ. Na chọọchị na ọ building. N'ikpere Chukwu na ihe eji aga ọkụ mmụọ na ka eji aga eluigwe na ọ n'ime mmadụ ka ọ nọ. Na ọ nke onye metere ka onye chuziri ime. Na ọ wụghị by onye pastọ or prophet or whatever. Na onye mara nke dị mma ya eme. Na ọ bụrụ na ọ chọrọ ịgawa chọọchị nwoke enyi ya nwoke no problem. Mana ya ejikwala ya eshi ụtọ ma ya na ezinụlọ ya agaghị aga that church. Ya ga-eme. Nwaanyị mba nọ nza ya filie na ọwa akụkọ eji mkpọtụ mmegbu. Akụkọ nwa ebe ebe. Ya eche na ọwụ ihe yiri akụkọ na-eso akụkọ. From that day ya gwachara di ya ihe ime ụlọ ya echenji. Ọwụ every Sunday si ejikere na ya mara na ya agaghị aga eso ya aga chọọchị enyi ya nwoke ahụ mgbe na ya noru ala agadala aga. Na ihe ha na-abatụrụ. Ya sị kama ya ga-agakwana ya were Baịbụl ya nụrụ n'ụlọ kpee ekpere. Di ya kpọbulie gawa ebe ahụ. Gawa ya wụ chọọchị. Na-enwe ihe ọ ga-ewe ya nwee ijikere gawa ka ha na-aga ka ya gbara akwụkwọ n'ime. Kama ka ya sọpụkwara di ya ebe ọsọ kama ya ga na-aga kelee nụnụ enyi ya nwoke nwere na ya noru ala ya gala ma Katọlik nọ ntara ha na-aga maka enyi ya nwoke na ya noruzi ala. Na ya nọ na n'ụlọ makpuo n'ụlọ for like 4 months ya gaghị chọọchị. Di ya sị na ọ ya wawu di bụ ụlọ ka e kwuru ga-eme. Na ọwụ ka o kwuru. Na ebe ọbụla ya gawa otu ugbo ya nọ. Na ya ekpokọlie move gawa n'ihu agbara na ọ ga-eso ya ga ebe ahụ. Na ihe ọwụ otu o kwesịrị na ka nwoke na-ekpe ka nwaanyị ga-eso ya ga. Ya jụọ ya sị ngwanụ nsogbu anọ na ọ ngaje nọ n'ogbeni ka ya dụwa ya. Di ya sị ya sị di akwa wụnụ nwoke nọ na akwa sị ka ọbụla ebe ọbụla ya etiri isi ugbu a na ya ga-adụ ya gacha. Na ọ ngaje na-arịcha akpịja ka ya soro ya n'azụ ha gawa. Ọ sị di ya elekiri ya ka ha aga. Mana e nwere ihe mere nọ this particular pastor wee nye nwoke n'ugbu a. After nwunye mụrụ nke dị ọkpara. Nwaanyị a enwe nesty bet. 3. Ya ga buo 9 months ga mụọ ya mụọ nwa ya nwụọ. Ya mụọ nwatakịrị anwụọ. 3 mbụ nwunye pastọ na-ekwu okwu ya. Now ihe na-aga on ihe gbasara chọọchị a na-aga mgbe ụfọdụ ihe o kwesịrị ime ga-eme. Ya ekweta ekpe aka n'ọnụ ya ọ gwawa ya sị ya na ebe ya na-enupụrụ ya isi. Na ihe nọ ntara ka ya megara ime. Na ya rie ime nwa ya ka abụọ. Ka afọ ino ntara bịara bue. Ya jam nwunye pastọ one day nwunye pastọ enyi nwoke di ya nọ. Ya wụ na ọ rọọ ha ime. Almost the same size of ime ka ya mana otu esi ahụ gị na ọwụ ya buru ụzọ ime. Ya akọpụrụ ya na ihe jikọrọ ya na ha good morning ya gawa. No special greeting no good morning ya gawa. Na ya na-ekele ha like ndị ma mmadụ. Na ụtọ ahụ na ha na di ya shingị ya wụ onye mkpako ya wụ onye na-agbakwu mmadụ n'olu nyara. Na ote ka ya shi buwe na afọ ime. Ọ ya ka ya afọ ime ruru 8 months. Di ya esit ya down.
si ya ka ya na-enupụrụ ya isi na ọwụhụ na ka ugbu a na ya biko gbuo ikpere na-arịọ na oji dara n'isi ya na oji dara n'isi ya jụwa dị esi oji isi ebe oji isi na chọọchị ebe ya na ya gbara akwụkwọ ka ha baga chọọchị ebe ya na ya gbara akwụkwọ oji isi na chọọchị okpukperechi nne na nna ya tiri n'ime ke nne na nna ya ka etikwere ya n'ime na okpukperechi ha jiri to o wee ebe oji ahụ dara ka enwere ebe ọzọ dara ya sị mba n'ọwụ pastọ ya nọ enyi ya nwoke this new pastor na-ahụ n'ihe na-ahụ na mmụọ na oji dara ọ si ya chịwa ọchị si oji gịnị ihe ka di ya gaa n'ihu si ya biko na pastọ ya si ya na ya ahụ ga-akpati na obere nwa not ka adult na ya ahụ ga-akpati obere nwa na-ahụ na ya dị weak mechaa tụtere mgbe ya tụteziri ọwụzi na nwa ahụ ọnụntara adịzighị ndụ na ọ bụ eziokwu ewetala oji ya for some time na-abata ya amaghị otu esi agwa n'ihi na enwe mgbe eji like ya that man ya enyi ya nwoke ahụ nọ ihe kpatara na mana oji ada na several ya si biko ka ya gaa gwa ya ka ya gwa ya na ọ dị mkpa na ọkwanụ hụ na enweghị ha ga-eme kama ọ gaghị ilewe Chineke anya n'ihu n'ihi na mgbe oji adara na afọ ime ya erubeghị 4 months ya gwawa di esi na ọnweghị onye ọbụla ga-ahụ nwa ya ime 4 months mata damis ọ gara aga gwanụ pastọ na nwunye ya ime ya si ya gatụrụ ya shi ya gwara ya after ya gwara 1 week later ọ jie ya oji ahụ ya so okay now na ihe asị ka ya gwa na dị oji emegodi ugbo na emere late kama according to pastor ọsọ dị mkpa ka eme ya maka ka enwe ike tụkwasị Chineke obi ya hapụ inwe complications ọ ihe ga-akpata na nwaanyị mụọ nwa ọ gaghị ekuru nwa ya lo ọ si elezi ya lee otu o si na-arịa na-agba hit ya jụwa dị esele ihe ọsọkwa na ebe ugbu ọ ya ga-ewepụ dị nwa ya sị mba nwa 8 months mba o na pastọ ya sị na ya zụrụ gift na ya nwa ga-eji aka ya ọwụhụ di ya na ya nwa bụrụ ya afọ ime ga-eji aka ya zụọ special gift na ya n'ala obi na ọkwa ha ego gift were ya ga-enye any man of God na ọgụdụ na onye ya na ya nwa pastọ ọhụrụ dị ụzọ na ya were nye anybody ya gwawa dị ese na o kwesịrị ekwesị na otu ya nwa wetara dị oji ya ga zụọ the gift were ga-enye another pastor na ọ ma na ya baa ya the message zụọ the gift eventually na ya ga-enye ya pastọ ya sị ya gwa di ya si ya ga-ejie pastọ ya na okpurishi anya ọcha na ahụ gaghị ụzọ na ọma ihe ọ na-ekwu na ya biko fesi ihe fesiri ya efesi ezinụlọ ewepụrụ ya anya na ezinụlọ ke na ya na ha agwala ya na ọ na ha na otu echi na ya ga-agbajirikwa ogologo ogu gaa n'ọfịs that man gaa na chọọchị ga shie ya ezigbote ogologo ogu di ya nrekere na ya ga-eme destin na ya ga-eme ya na ihe ya isi aga arụ na ya ga-eme ya ga-emerịrị ya na ya ga-emerịrị na ọ dịrị possible na ọ na onye nwakasị na ya ga-eme mana ọ ya nwara ime kasị mee ya na ya ga-emerịrị ya jụọ dị esele ebe akụkọ ndị ka esi na-abịa na kemgbe ya mụrụ enwere problem na kemgbe eji agaga ụlọ ọgwụ nwere mgbe ya lọtara nga agwa ya sị dọkịta sọbara anụ wee n'ahụ ọ na-aga eme admit ka ebe akụkọ ndị ka si na-aga ọ si ebi ha di ya baiga n'ime ụlọ di ya soro ya bata na bedroom gbebe akwa mgbe ikpere na-arịa ilege ihe ka ya lege jụwa dị ese nwere ihe ọzọ gaga ọ na-awụhụ gaga ọ n'etiti gị na pastọ na-awụhụ enyi ikekwere ịgawala chọọchị ya na ọ gịnị ka o ji na-achọ ime involve na that church by force na ebe ahụ ka ọ gbara ya akwụkwọ di ya si ya ma ka hapụ ibu ashiwa n'ihe biko zụrụ gift nke ọbụla ego ha ya zụrụ gift ahụ onye ọ sọrọ ya enye the gift onye chaa the gift onye hala the gift onye anara the gift ya bikwa ya ka ahụ o ji nye onye ahụ gift ahụ ya were bikwasa n'afọ ya na ọ gwala ya sịrị me so that ka hapụ inwe complication so that ka hapụ inwe nwatakịrị amụọ nwatakịrị wee bịa kọwa ogologo akụkọ si biko ya ewepụta ọnụ ka ya jụọ di ya so onye nya gaghị abụgara na amụma na mgbe nwunye ya mụgbuola ụmụ atọ ya sị mba na ọwụ ihe niile ka nwaanyị ime na-ekwu ya esi ebe ahụ si ahụ na ya gwa di ya na ahụ na n'ime ụlọ ekweghịzi ọnụnọ ya buru akpa koro akpa gawa na shop nwaanyị mba na ihe ya na di ya batụrụgidere ya baiga 9 months no this problem ihe ejiri bel zi onwe ya gwara di ya na ngwa nsogbu anọ na oruketewe ya ma mgbe ya ga-emedite di ya sị na ọ ga-eme ya sị na ọ ga-eme ya sị ọsọ otu esi kute ume mgbe e rụziri mgbe dọkịta gwara ya time ya ruo ya emehụ ka di ya mara na ya na-aga ịmụ nwa because ya gwa ya ọ ga-aga gwa pastọ ya gwa ya ruo n'ụlọ ọgwụ dọkịta si ya bịa ya gwazie si na nwanne ya nwaanyị si ya bịa na nga ya na di ya gwaga di ya n'ime megebeti ejọs mmehie nwe ihu na-emeghe ihu gwa di ya
say ya na-elekwa anya ebe 2 weeks time, but here ya na ya kwuru ya nwere ike ime next week because time ya ga-awe ebe 2 weeks time dị as okay. Na nwanne Adanne si abịa from Adanne si abịa kpọọ nwanne nwaanyị na phone gwa ya sọ na di join ọsọ ọkwụkwọ nọ n'ụlọ eke ya na ụlọ ọgwụ gba ozugbo ya kpara ụkwụ n'ụlọ ọgwụ weta ka ebe 4 o'clock ya tajiri ya ga mụọrọ onwe ya nwa ya n'udo mụọ nwa ya n'udo no problem anụ olu ya n'olu akpọzie di ya na ya bịa n'ụlọ ọgwụ dote na ya amụọ na di ya bịa n'ụlọ ọgwụ notice na ihu ya adịghị mma ihu agbadịghị ọchị nwụdo toshi dị happy tọọl ọ ya ka ekulatara nwa 7 days later DS na a ga-eme nwa anụ ntara naming ceremony na a ga-enye eme ya first hand dedication ya wụrụ na chọọchị this man ya gwa di ya na oke ahụ mee denwaka na ogbujie ya na ọ gaghị eme ikuru nwa ya dedicate ya orubede 3 months orube mgbe kwesịrị dedicate ya ọ na-asị na ka na first hand dedication na ọ gaghị eme na ọwụ nwa ya mụrụ DS ya ga-amanụ ma ya nwatụrụ onwe ya ime na stage n'ugbo ka anọ ihe ọzọ ya information ọzọ ya nwetara wụ na nwunye da pastor amụgbuole ka nnọ otu na oshaga amụ ya mụọ nwa ya nwa the woman na-ewezi iwe buru kpọrọ otu mkpụrụ nwa ya ha ọ mụrụ gbala ụmụnna ebe a chịrị ụlọ ọgwụ kpere lawa ụmụnna ya gwa di ya sakwa nwanne ya nwunye enyi nwoke agbala ụzọ na onwe ihe gosi na ọ chọghị ịgwa ihe ya nidere nụ na ọ pụghị anaghị na-etile ya na ọbaina DS what do you mean na ya biko jikọ onwe ya so that pastor bịa ka ya kpọrọ ya ha ga dedicate nwa ya first hand dedication altar of that church mgbe di ya na-elole ya paaki ngwongwo ela gwa nwanne ya nwoke ihe ya gwa family ihe ahụ ka ma ndị ka ebie ma onye hụrụ onye azụ ụmụnne ya sị ọ gaghị awọkụ ụmụnne di ya sị na ọ gaghị awọkụ na pastor wụshebe ụmụnne ka ya sị na marriage na ọgwụla na nwanne ha nwoke na ọrụ ka enwere ebe ọ tiri aka ụmụnne m the two families na-anọ na ọnwụnye anyị anyị ahapụbeghị ya na DS ga nwaanyị na-ese ụmụnne ka ekwe nọsọ alaịlaị bifo nwanne ha ko ekoji na nwanne ha nwoke abaghị na ọ pụtagodo na ihe ọ nọ n'ime bifo na ọ wee ebe okwu nọ na oke ya kụgara m ihe n'ugbo na ya nọ n'ụlọ senior brother ya rụrụ tijuo rent ofu one flat rent be out nwanne nwoke asị akwakpo ebe ahụ na ọ wezi ebe ya kpo nwa ya nọrọ emege biznes ya na nwamba nọ na mgbotoderele mba ụwa na ihe nọ aka ọgwara ka ihe ọwụcha na ọ ga-awụ na enwere ihe pastọ nyere nwunye die ka ọwụ na enwere ihe gaga ọ na ya na ahụ die like this ụjọ na-atị n'ifu nwunye pastọ ala afta ọ mụburu ka nọ na ọ gbala ụzọ na ọ wụrụzie ya nwa ga-alọta ya rie nri n'ụlọ ya na ihe ọ bụla ya enwe ike ime anything n'ụlọ ahụ without akọ that man ekwute okwu pastọ ahụ 1 or 2 ways na m juderele mba ụwa na ụjọ dị ya na ole ihe ha hụtara ụmụnne m ka enye m ọnụ m si ya nne ya sị mmadụ a na-enwe onwe Chineke ga-enwe ṅụ Chineke nwecha ṅụ ha nwere 1 or 2 ndị chọrọ ọganiru ha sokwa enwere ṅụ ebe ahụ ụmụnne ṅụ kwụ ebe ahụ kwụshi ike ebe ahụ something dị wrong ọ ga condition dị iche ga-apụta enyi dịrị dị sure na ọ wee enyi ka ya na pastọ ahụ mega ihe o mega o ji anya ma ọkwanụ enwere ihe gaga on ihe ịkọga ngala ugbu a na otu esi akọga ngala ugbu a ọ bụrụ na nwunye pastọ ahụ ga-agba ọsọ eche m na o kwesịrị ka gị nọrọ ebe a na-sing the praises of that man akpọrọ pastọ nọrọ ebe ụmụnne ha sị gị nọrọ ebe nyere ha ụlọ na ebe ahụ ọ wonyere ndụ na-akọ ihe mere n'otu oshiri jichie nwa ahụ ike ka hapụ mmadụ hapụ ịbịa pịnara nga gaga dedicate ya na ọta na amaghị isi n'ọdị ịhụra ihe mega ugbu a n'otu oshi emega ụmụnne m agwala m ya ihe m gwara ka ewe opinion nke m ote m o si gbotoro m ya ka m si gbotoro ya ọnụ ọ nga ọ ha m n'ọnụ udo dịrị ọnụ